Igbo ndị ọma ndị nwe m ekene m unu eji m n'aka na gị na ezinụlọ gị nọ si mma ọ ka bụkwa nwa unu nwaanyị Ngozi Mmadụ onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo niile ekene m unu udo dịla unu. Dịba anyị nwere otu ozi nnata kịta nsị ka m wepụta na ya bụ ihe dị oke mkpa. Ihe a bụgboro na-abụ nna fugo ụdị okwu a na soshal midia n'ime izu a anyị nọ n'ime ya. Ọnya ka m ji wee sị ka m wepụta ya ka anyị wee nwee ike mụrụ anya maka na unu mara ndị Igbo si na onye ndị ilo gbara gburugburu na-eche ndụ ya nche. Ndị Igbo okwukwere okwu si na onye nya na onye ilo na-elikọ nri na-eji ogologo ngaji. Ya bụ n'olugo oge anyị ga-eji ogologo ngaji maka ndị na-ekere ojiri ogologo ngaji wee libe nri. Oge elugokwenu mgbe anyị ga-ebido chebe ndụ anyị nche karịa ka anyị si eche maka na nke ikpeazụ a na ya mara ka ha si wee kwado. N'ime izu anyị nọ n'ime ya ka anyị nụrụ otu onye nyere onye amị lift ka onye amị ya si wee gbuo ya bulu moto ya ebe o jezili ilie ka a nọ wee jide ya. Kịta o nwegokwa otu nwanne anyị nwoke ọzọkwa kwukwelu ife otu enyi ya nwoke gabigalụ n'aka ndị Nigerian security personnel. Nya bụ na ndị be anyị ka anyị mụrụ n'anya maka na ndị a dị ready iseti anyị up to any extent and ha menye ha jide gị tigide gị ịma kwelu kwuo ihe ha chọrọ ikwu maka na Nigerian Police and Security bụ na ha jide gị instead ha ejeje mee investigation ha tiwe gị ha etipụta gị ihe ha chọrọ n'ọnụ gị. Nya bụ ka unu n'ụlọ okwu nwanne anyị nwoke anụnwa ka onye ọbụla gbado anya ka anyị rapụkwana ịnọ na mmiri ka nchaba anyị anya ma welukwe n'ihe anụnwa tinye anya ịchọpụta ihe na-eme n'ala Igbo anyị maka anyị anọrọ nya bụ ana agafela anyị. Ngwakwanụ ndị nwe m ọ ya adịkwanụ mgbe ọzọ ka bụkwa ezigbo ada unu Ngozi Mmadụ. Yeah, people, good morning, good afternoon, good evening. Yeah, depending on your location. Please, I've got something I want to share with you. Ụmụ Igbo baa gee nụ ntị n'ọnụ ka na-agwa okwu a. Gee nụ ntị. Ọ bụrụ na ị na-anya moto, ibu moto nwee ebe ị na-eje wee gagide n'ụzọ wee dịka onye polisi ma ọ bụ onye amị wee fetuo gị wee sị gị biko ka inye lift, nwanne tido nya tido ma onye youth corper fetuo gị sị gị biko lift baba tido. Ife na-eme kịta dị egwu. You gotta go. My friend just nye a policeman lift n'ụzọ gbuo ebe ọ na-eje. My friend si ya okay n'abanye. Policeman ọ na-abazie moto before ọ na-elu ebe ọ na-eje si ya mba ya chọrọ ịdrọp. My friend gbalịa break ọ drọpụ before ọ na-elu ebe ọ na-eje. One of my friend obi na-agwa ya na onye asị na ya na-eje ebe dị etu emechaa litukwazie si na ya na-eje wee sị mba ka ya malụgodo wee gba breki wee sachịba moto ya ebe ahụ onye asị wee ritu. Lo and behold wee wụ na onye anụnwa chịrị mgbe egbe ekechiri na akwụkwọ pam ọrịa somewhere n'isi ebe ahụ o si wee ritu. The guy wee tie wee wepụtara mgbe egbe wee wufuo gbagbazie moto ya. Ọ gbalụ ohe dịka 1 kilomita nakwa police checkpoint ha fetuo. Even na moto ndị ọzọ na-agakwa ahụ ha fetuo the guy si akwụkwọ moto chi ha akwụkwọ moto amegacha akwụkwọ moto asị okay now ya rituo o rituo ha sachịba dị moto ka ọ na-asachị dị moto onye nke ọzọ na fon na-akọmuniketi asachi onwere ihe afọ ha birikwana ihe asachi ha birikwana isi achacha ịba gụrụ ihe asị adị na asachi ka ha dịchọ na ha nweta sọntị. So mgbe ha ji wee megidezi onwere ihe ha nweta the other person plant editin na-akpakwa ha na-asị asachi ya na ya ji shọ na ya dobere editin mana ha ma na Chineke dị guy Chineke ụmụ Igbo azọgo the boy o wee editin dispose adịla egidezi ya ebe a the guy wee mee ka kpọọ one or two people wee nye onye isi ndị police phone ọkwa ya na arapụ the guy if not the guy aka esi etu a jebe nga. So
so ife nna-achọ igwu unu ka unu fie aka n'anya obodo nwee ka ọ dị kịta obodo nwee ka ọ dị onye ọwa na fie aka n'anya inweta ozi a tụsa ozi a daalụ